Metropolitan Archbishop nke Onitsha, Most Reverend Valerian Okeke na-ekwu na ụmụ akwụkwọ ndị a na-azụ dịka ndị nọọsụ na College of Nursing Sciences St. Charles Borromeo Specialist Hospital Onitsha bụ ndị a na-enye mmụta akwụkwọ akụghị mmiri nke ga-enyere ha aka kwudosie ike ma kwudo nwe onwe ha n'obodo. Ọgọchukwu Ọranụ ga-akọtọpụ akụkọ a. Archbishop Okeke onye kwupụtara nke a oge a na-ekpube ndị ụmụ akwụkwọ nọọsụ set 2021 nke nyabụ ụlọ akwụkwọ okpugosiri na ha etozugo ịgụrụ akwụkwọ na-aga, gwara ha ka ha bụrụ ndị ga-agba mbọ na-eme ọfụma wee debe nyabụ ihe eji wee mara ụlọ akwụkwọ. O wee kenekwazịa ndị nkụzi nyabụ ụlọ akwụkwọ otu ha si wee kwado nnọọ nyabụ ụmụ akwụkwọ ha bụrụ ndị nwetara nnọọ 100% na ule ha. Chancellor nke Catholic Archdiocese nke Onitsha bụ Very Reverend Father Prudentus Aro, onye nọchiri anya Archbishop na nyabụ emume n'okwuchukwu ya nke o kwuru tupu nyabụ emume ebido, kọwara oke ozi dị na olili nke mgbanwe Christ nke a na-akpọ Feast of Transfiguration of Jesus Christ n'olu bekee, nke dabara na nyabụ emume nke nyabụ ụlọ akwụkwọ. O wee gwa ndị na-eso ụzọ Christ na-enwe mmekọrịta ka ha bụrụ ndị ga na-agakwuru Chineke site na ekpere. Onye manija St. Charles Borromeo College of Nursing Sciences bụ Reverend Father Fidelis Nwanze, onye kọwapụtara nnọọ ihe chegasịrị ha aka mgba na ebe ha megasịrị ọfụma, kenere Archbishop Okeke otu o si wee dọtara ha ndị enyemaka sitere na Hungary ha wee bịa na-alụlụ ha akatamkpo ụlọ elu nwee nkụta nkụ 5 nke ebe ụmụ akwụkwọ ụmụ nwoke nọọsụ ga-ebi, bụkwazi ebe ndị na-achịnya bụ ụlọ akwụkwọ ga-enwechasị ọfịs fa. N'okwu nnọọ ya, onye provost nyabụ kọleji bụ Dr. Henrietta Okedo kọwara na ndị nọọsịn na Midwifery Council nke Nigeria bụ nnọọ nke nyere ha nkwado ka ha webezie ụmụ akwụkwọ 100 karịa 50 ha na-ewebu n'ihi oke ife alụgara na nyabụ ụlọ akwụkwọ. Ndị nkụzi nọkwa na ya na ime ọfụma ụmụ akwụkwọ ha na-eme. Onye class representative nke set 2021 bụ Stella Mozie kenekwaziri Archbishop Okeke maka oke ụzọ ọhụrụ n'iwube nyabụ ụlọ akwụkwọ. O wee kenekwazịa Gọvanọ Chukwuma Soludo otu o si wee gbaa nnọọ mbọ wee hụ na ọnọdụ agụmakwụkwọ Anambra steeti bụ nnọọ nke a haziri n'oke elu, o wee bụrụ ihe a na-afụ na mba ụwa dị iche iche. O wee yọkwa ozie ya ka o bunye ha ụgbọala ha ga-eji wee na-aga ọmụmụ ihe, nyekwazi ha igwe kọmputa nke pere mpe dịka akwụkwọ ha ga-eji na-ene ule, ya na inyekwazi ha ego ka e wee lụtọpụzịa ihe ndị a na-alụ na ya bụ ụlọ akwụkwọ. Ụfọdụ ụmụ akwụkwọ n'oge anwa kọwapụtakwaziri etu obi si wee dị ha na ọnọdụ ha n'ụlọ akwụkwọ anwa. Ya bụ mmemme bụ nke dọtara nnọọ ndị ejibiri na ọnọdụ arụike dịka Director of Nursing Services nke Anambra steeti bụ Oriakụ Perpetua Anene, Maazị Celestine Nweke bụ onye chairman bụ onye isi na ya bụ emume, onye coordinator Health Services nke Onitsha Archdiocese bụ Very Reverend Father Basil Ekwunife, onye Chief Executive Officer St. Charles Borromeo Specialist Hospital bụ Reverend Father Izunna Okonkwo, Head of Department nke Nursing Sciences Unizik bụ Associate Professor Clementina Nwankwo, onye jibu ọkwa Anambra Head of Service bụ Maazị Harry Udu na ndị ọzọga. N'oge anwa ekpubekwaziri ụmụ akwụkwọ nọọsụ anwa ha gụpụtakwaziri egwu nke eji wee mara ndị nọọsụ. Oge anwa ụmụ akwụkwọ ndị mere ọfụma bụkwazi ndị enyere onyinye n'ụzọ pụrụ iche. Ha gbakwaziri egwu na ihe ndị ọzọ ha mere iji wee mee ndị mmadụ obi ụtọ. Ọgọchukwu Ọranụ n'akụkọ ụwa ABS.